Akwụkwọ Ndị Ikpe isi nke 9. Abimelek nwa Jerubabel wee jeruo Shekem jekwuru ụmụnne ya gwa ha okwu, gwakwa agbụrụ niile nke ụlọ nne ya sị, biko kwuonụ na ntị ndị na-enwe Shekem sị, olee nke dịrị unu mma, na ọgụ ndị ikom 310 bụ ụmụ ndị ikom niile nke Jerubabel na-achị unu, maọbụ na otu nwoke na-achị unu? Chetakwa, unu na ọkpụkpụ unu na anụ ahụ unu ka m bụ. Ụmụnne nne ya kwuo okwu ndị a niile banyere ya na ntị ndị na-enwe Shekem. Obi ha wee wezuga onwe ha iso Abimelek, n'ihi na ha sịrị, nwanne anyị ka ọ bụ. Ha wee nye ya ọgụ ọlaọcha 310 sitere n'ụlọ ọbịa Beriti nke Abimelek ji ego ndị ikom efu ndị obi ha na-adịghị adị n'otu ebe. Ha wee jeso ya, o wee baa n'ụlọ nna ya n'Ofra, gbuo ụmụnne ya bụ ụmụ Jerubabel ọgụ mmadụ 310 n'elu otu nkume. Ma Jotam nwa Jerubabel nke nta fọdụrụ, n'ihi na o zoro onwe ya. Ndị niile nwe Shekem wee chịkọta onwe ha na ụlọ niile nke Milo. Ha wee jee mee Abimelek ka ọ bụrụ eze n'akụkụ osisi terebint nke ogidi ahụ nke dị na Shekem. Ha wee gosi ya Jotam, o wee jee guzo n'elu ugwu Gerizim, welie olu ya kpọọ sị ha, geenụ m ntị unu ndị nwe Shekem, ka Chineke wee gee unu ntị. Osisi jere eje ite otu onye mmanụ ka ọ bụrụ eze ha. Ha wee sị osisi oliv, bụrụ eze anyị. Osisi oliv wee sị ha, nga aha mmanụ nke m bụ nke ha ji asọpụrụ Chineke na mmadụ n'ime m jee ifegharị n'elu osisi niile. Osisi niile wee sị osisi fig, gị onwe gị bịa bụrụ eze anyị. Osisi fig wee sị ha, nga aha ụtọ m na ezi ihe omeme m jee ifegharị n'elu osisi niile. Osisi niile wee sị osisi vaịn, gị onwe gị bịa bụrụ eze anyị. Osisi vaịn wee sị ha, nga aha mmanya ọhụrụ nke m bụ nke na-eme ka Chineke na mmadụ ṅụrịa ọṅụ jee ifegharị n'elu osisi niile. Osisi niile wee sị ogwu, gị onwe gị bịa bụrụ eze anyị. Ogwu wee sị osisi niile, ọ bụrụ na ọ bụ eziokwu ka unu onwe unu na-ete mmanụ ịbụrụ eze unu, bịanụ gbabanụ n'okpuru ndo nke m. Ma ọ bụrụ na ọ bụghị n'eziokwu, ka ọkụ si n'ogwu pụta ripịa osisi sida niile nke Lebanọn. Ma ọ bụrụ na ọ bụ n'eziokwu ka izu oke ka unu meworo ihe a, na unu emewo Abimelek eze, ọ bụrụkwa na ọ bụ ezi ihe ka unu meworo Jerubabel, mekwa ụlọ ya, ọ bụrụkwa na ọ bụ dịka mmesa aka ya abụọ si dị ka unu meworo ya. N'ihi na nna m buru agha banyere unu, tụfuo ndụ ya n'ihu unu, wee napụta unu n'aka Midian. Mụ na onwe unu ebiliwo imegide ụlọ nna m taa, gbukwaa ụmụ ya ndị ikom bụ ọgụ ndị ikom 310 n'elu otu nkume, meekwa Abimelek bụ nwa ohu ya nwaanyị eze ndị nwe Shekem, n'ihi na nwanne unu ka ọ bụ. Ma ọ bụrụ na ọ bụ eziokwu na n'izu oke ka unu meworo Jerubabel, mekwa ụlọ ya, taa ṅụrịa n'ọṅụ na Abimelek, ka ọ ṅụrịakwa n'ime unu, ọbụla ya onwe ya. Ma ọ bụrụ na ọ bụghị otu a, ka ọkụ si na Abimelek pụta ripịa ndị nwe Shekem ma ụlọ Milo, ka ọkụ sikwa na ndị nwe Shekem pụta sikwa n'ụlọ Milo pụta ripịa Abimelek. Jotam wee gbalaga gbapụrụ Obia biri n'ebe ahụ, n'ihi Abimelek bụ nwanne ya. Abimelek wee bụrụ onye isi Izrel afọ 3. Chineke wee zite mmụọ ọjọọ n'etiti Abimelek na ndị nwe Shekem. Ndị nwe Shekem wee ghọgbuo Abimelek. Ka ihe ike mere, ọgụ ụmụ ndị ikom Jerubabel 310 wee bịa, ka e wee tụkwasịkwa ọbara ha n'isi Abimelek bụ nwanne ya, onye gburu ha, na n'isi ndị nwe Shekem, ndị mere ka aka ya abụọ dị ike igbu ụmụnne ya. Ndị nwe Shekem wee doo ndị na-eruru ya mbi n'elu ugwu niile ha. Ha wee pụnara onye ọbụla nke na-agabiga n'ụzọ ahụ n'akụkụ ha ihe. E wee gosi Abimelek. Geel nwe Ebed wee bịa, ya na ụmụnne ya. Ha wee gabiga baa Shekem. Ndị nwe Shekem wee tụkwasị ya obi. Ha wee pụọ baa n'ubi, ghọọ mkpụrụ ubi vaịn niile ha, zọchaa mkpụrụ vaịn, mee emume otito, baa n'ụlọ chi ha, rie ihe, ṅụkwa ihe ọṅụṅụ, kọchaa Abimelek. Geel nwa Ebed wee sị, onye bụ Abimelek, onye bụkwa Shekem, na anyị ga-efe ya ofufe? Ọ bụghịkwa nwa Zerubabel? Zebulukwa ọ bụghị onye nlekọta ihe ya? Feenụ ndị ikom Hemọ bụ nna Shekem ofufe. Ma gịnị mere anyị onwe anyị na-efe ya ofufe? Ma ọ ga-adị m nnọọ mma ma a sị na ndị nke a nọ n'aka m ga-ewezugakwa Abimelek. O wee sị Abimelek, mee ka ụsụ ndị agha gị baa ụba
gị pụtakwa. Zebul bụ onyeisi obodo ahụ wee nụ okwu niile nke Gaal nwa Ebed, iwe ya wee dị ọkụ. O wee zigara Abimelek ndị ozi na-aghụghọ sị, lee, Gaal nwa Ebed na ụmụnne ya na-aba n'ime Shekem, ma lee, ha na-akpagbu obodo anyị megide gị. Ma ugbu a bilie n'abalị, gị onwe gị na ndị gị na ha nọ, rukwa mbi n'ọhịa. Ọ ga-erukwa n'ụtụtụ mgbe anyanwụ na-awa, na ị ga-ebili n'isi ụtụtụ made imegide obodo. Ma lee, mgbe ya onwe ya na ndị ya na ha nọ na-apụkwute gị, ị ga-emekwa ha dịka aka gị ga-achọta. Abimelek wee bilie n'abalị, ya na ndị niile ndị soro ya, ha wee ruo mbi megide Shekem n'ụsọ anọ. Gaal nwa Ebed wee pụọ guzo n'ohere ọnụ ụzọ ámá obodo. Abimelek wee si n'oruru mbi ahụ bilie, ya na ndị soro ya. Gaal wee hụ ndị ahụ wee sị Zebul, lee, ndị ụfọdụ si n'elu ugwu na-arịda. Zebul wee sị ya, ọ bụ onyinye ugwu ka gị onwe gị na-ahụ dịka ndị ikom. Gaal wee kwuo ọzọ sị, lee, ndị ụfọdụ si n'elu ala nke ala na-arịda. Otu ụsụ sikwa n'ụzọ osisi terebint nke Meonenim na-abịa. Zebul wee sị ya, olee ebe ọnụ gị ugbu a? Na ị na-asị, onye bụ Abimelek na anyị ga-efe ya ofufe? Nke a abụghị ndị nke ị jụworo. Biko pụọ ugbu a buso ha agha. Gaal wee pụọ gaa n'ihu ndị nwe Shekem buso Abimelek agha. Abimelek wee chụọ ya, wee gbalaga n'ihu ya. Ọtụtụ mmadụ wee daa merụọ ahụ ruo ohere ọnụ ụzọ ámá. Abimelek wee nọdụ n'Aruma. Zebul wee chụpụ Gaal na ụmụnne ya ka ha wee ghara ibiri na Shekem. O ruo n'echi ya, na ndị ahụ pụrụ baa n'ọhịa. Ha wee gosi Abimelek, o wee chịrị ndị ya kee ha ụsọ atọ ruo mbi n'ọhịa. Ọhụ ma lee, ndị ahụ si n'obodo ahụ na-apụta wee bilie megide ha, tigbuo ha. Abimelek na ụsụ ndị soro ya wee made guzo n'ohere ọnụ ụzọ ámá obodo. Ụsụ abụọ ahụ wee made imegide ndị niile nọ n'ọhịa, tigbuo ha. Abimelek wee buso obodo ahụ agha ụbọchị ahụ niile. O wee were obodo ahụ gbuo ndị nọ n'ime ya. Ọ kwatuo obodo ahụ, ghasa ya nnu. Ndị niile nwe ụlọ elu Shekem wee nụ ya, baa n'ụlọ kachasị elu nke ụlọ Eberit. E wee gosi Abimelek na ndị niile nwe ụlọ elu Shekem achịkọtawo onwe ha. Abimelek wee rigo n'ugwu Zamon, ya onwe ya na ndị niile soro ya. Abimelek wee chịrị anyụike ha n'aka ya. O wee gbutuo alaka osisi, welie ya tụkwasị ya n'ubu ya. Ọ sị ndị soro ya, ihe unu hụworo m ka m mewere, meenụ ngwa meenụ dịka m meworo. Ndị ahụ niile wee gbutukwa nwoke ọbụla alaka ya. Ha wee jeso Abimelek tụkwasị ha n'ụlọ ahụ kachasị elu, so ụlọ kachasị elu ahụ ọkụ n'isi ha. Ndị ikom niile nke ụlọ elu Shekem wee nwụkwa, bụ ihe ha ka nnụ ndị ikom na ndị inyom abụọ na ọgụ iri. Abimelek wee jeruo Tibez, ma ụlọ ikwu ya megide Tibez, were ya. Ma otu ụlọ elu siri ike dị n'etiti obodo ahụ. Ndị ikom niile na ndị inyom niile na ndị niile nwe obodo ahụ wee gbalaga n'ebe ahụ, mechibido onwe ha n'ụzọ, rigo n'elu ụlọ elu ahụ. Abimelek wee bịara ụlọ elu ahụ buso ya agha, jeruo nso ọnụ ụzọ ụlọ elu ahụ iwere ọkụ sure ya. Otu nwaanyị wee tụọ aka nkume n'isi Abimelek, tụwa eju isi ya. O wee mee ngwa kpọọ nwa okorobịa na-ebu ihe agha ya, sị ya, mịpụta mma agha gị mee ka m nwụọ, ka ha wee ghara ikwu okwu banyere m sị, nwaanyị gburu ya. Nwa okorobịa ya wee makpuo ya, ọ nwụọ. Ndị ikom Izrel wee hụ na Abimelek anwụrụwo, ha wee laa nwoke ọbụla n'ebe nke ya. Chineke wee nyeghachi ihe ọjọọ Abimelek nke o mere nna ya, n'igbu ọgụ ụmụnne ya 310. Ọ bụkwa ihe ọjọọ niile nke ndị ikom Shekem ka Chineke nyeghachiri n'isi ha. Nkọcha Jotam nwa Jerubabel wee bịakwasị ha.